nya be driver nya na-anya ndị wenyitele isi na gọọmenti. Ọ sị m nne nya bụ nwa okolobịa gụsịala akwụkwọ na ya fụrụ ọlụ o, ịghọta na nya wee nyaba moto dutoro ndị wenyitele isi ka ya na-anya, ịghọta na ya marọ ma ihe a na-akwụ ya n'ọlụ, nya ọ bụgodu na ya nweta ọlụ ma ihe a ga-akwụ ya ọ ga-elukwa ihe this man na-akwụ ya na. So nya na-anya this man nya dị very happy magolo everything is going well. Ọ sị mana nwunye this guy bụsi ala ezigbo mmadụ mana ọ dị too quiet na ya mọrọ n'ime village ebe o si wee jenọta this girl. Ọ sị m mana ihe bụzi nsogbu ya ji wee wetara anyị akụkọ ọbụla this man ihe ọ na-eme this girl ọ na-anụ na ọmụtagori ụmụ na abụọ n'ihe ọ na-akụ nwa n'ihe ọ na-akụ nwa n'ihe ọ na-akụ ya bụ na ya mọrọ ka ya si ya eme nafa ga-anọlụ na moto this girl epike phone ọ wee jụọ anya sị kedu onye kpọ ọnụ o gbuo oge wee kwuo onye kpọ ọnụ udo ụlọ ya akụ ya. The next thing ineze the girl anya ọ bụrụ na maybe mmesi anọ na-apụta. Ọ sị m nne ihe a na-eme na ya mara ife a ga-eme. Ọ sị m na mgbe ụfọdụ na o nwekwa ihe ga-ese no o nwere ike jụọ onye ajụjụ maybe the girl anụrụ maybe egwu na-akpọ na moto because ọ na-like ịkụ egwu na moto o tibegokwu ya ife. This man wee na-ewe iwe ọkụ nke ya amarọ ka esi ya eme na o nwee bọsị ha ga-akwadosi ije occasion na nyeburu ha na moto bife elu ebe a na-eje na ọkụgo this girl iwe dat na maybe anyị azago ọnụ ya azago then ya na the girl ya anọgide na moto until event ahụ agbasa anya. Chai na o nwee bọsị ha ga-ejebe ụka soso na omere ọsịsọ ịgbago n'ụkwụ ụmụ nwaanyị asị alụlụ nke eweta nke a o wee bata na moto late na ọ ga-agbakwa nkịtị si bie pụọ na ọ ga-agba nkịtị si bie pụọ. Ọ sị m na mgbe ụfọdụ bọsị ọ ga-akụ ya nke ọ ya awụ ọkụ onye ọ tọgbukwa inye ọlụ. Ọ sị anya kwụsị moto nya lituo kwụlụ n'ezi ọwa akụ nwaanyị a ọ kụsị anya ọ maghị gwe anya mechie ọnụ ya batazi anya esi na glaasị na-ele nwaanyị a ifuzi akpụtụkpụ ihe akụrụ akụ. Ọ sị m na o nwe bọsị ọ kụsịarịa si adụli ejebe ụlọ ọgwụ si oluodi anya meghe ọnụ ka ya gbuo onye. Ọ sị m nne na o nwe bọsị na ya mọrọ na ya ga-afụzi this woman ọ kwụsị awele ego nye esi anya gbaa moto ka ya naba just ka o wee kụọ nwaanyị adugaduga. Ọ sị m nne ike gwụrụ ya na ya mọrọ ife a ga-eme maka na ị ga na-akwụ ya ka ya ji efe ide ya na famili ya and na ya mara ọlụ ya ga-enweta ga what this morning ịnọkwala ebe fa na-akarị ya sef. Ọ sị m na nke kasị njọ bụ na nyanwa na-ebugeri nwaanyị everywhere ihe ọbụla bụ side chicken nwere ike na nwoke ga-achụ ya. Mgbe ụfọdụ na ha ga-esogide nwaanyị na-ayụ ya 2 hours aka na-eso ofu nwaanyị ka o wee kweba alfa moto na ọ ga-akwụgharịsị ife ahụ bọsị ọbụla ya na nwunye ya nọlụ na moto bido akụzibie si ya ya nata bọsị kedu ebe o jebegobe enyi gị nwoke ngwa weta foonu nwoke a nene. Ọ sị na ọ na-akasị njọ the very week ọ ga-ebugiri ha 2 ụbọchị ihe ọ ga-akụ nwaanyị a nya na-asị kedu ụdị ekwensu mmadụ be ha ị ga-akwụgharịsị vusi ụmụ nwaanyị ma ndị ọ na-eri ibọn gị na moto ịbịakwa itie nwa mmadụ ihe n'enyi nwa idobelu n'ụlọ o tigidogo nwa ihe like iyogodo nwa sef ya kene nwoke o nwee ike ọma nkene nwoke nya anyị mara ihe tigide mmadụ ihe ọbanye n'okiriki na the worst part bụ dị ajụke one day si inwekwelu nne inwekwelu nna. Ọ sị na ha si anya nọrọ na ọ dị ekọlọfa gbamgbam na ọ dị emelụ nke a na ọ dị emelụ nke a iji ụwa. This guy wee na-ajụ m si m biko nne kedu ife ọdụ unu ka ọnya mee nya sị ka ya kpọọli ya eke ya ma na ọnya ga-eluzu maka enwere ike ịkpọchi. Ọ sị na ya na nwunye ya na-eri enyi nya sị ka ya resign ya nya mụrụ ọlụ ya ga-enweta nwuzi ga-enye ụdị ego maka na ọ na-abụ kwụsịa nwunye ihe anụnwa ịghọta na ọ ma na mmadụ ka ya bụ na ya ga na-ewu iwo na ha adụrọ happy maka ọma ihe ọ na-eme adụrọ mma nya ya anọ ọlụ that day ọ chọọ kpụrụkpa ego nye. Ọ sị m na mgbe ụfọdụ o nwere ike nye ego karịrị ego ọ ya akwụ ya ịmagolu na okwuro gị mechikwa ọnụ mana ihe ọ na-agwa gị nne ya si eme ka ya kpọọ ya na fon fon ya na-echeki 24/7. Chai ọ sị bụ ị mana this man gote kamera dobe na moto
recently now gote kamera dobe na moto ya, ebe ọ ga-esi wee na-amonitọ nwunye ya ma ọ bụrụ na ọ kụsị anya ife ọ nọlụ na moto wee jebe ndị nni. Ya tọrọ atọ ya mọrị ya nalụ onye a na-adagharị ya na-adagharị. Ọsị m ofu mbọsị kịta anyị atụtụrụ iwe kụwa nwoke isi na ọ na-abụ ose etiri ọsị anya kwụsị na Lonely Road na kọna anya kwụsị ebe afọ. Ọ bụrụ na ya kụọ ya dugaduga one day di anya kwụsịsị anya eze dị ya n'ọnụ, mana ya mesie enye ke maka ndị be ha, ke maka ndị be ha. Chai, ụfọdụ nwere nsogbu o. Ifụkwa nwa ọ na-anụ ihe a nwatakịrị maba mma masịa yesa nosa nke nwa ị nwere ike ịfọ ha na-agba ka ha mụrụ amụ ịmara nnọọ ọga na med no so mgbe ọ ga-ewi ya smile bụ ọ chọọ ịdụ eji ihe ha kwụsị na moto na ọ sị ya now smile make sure you smile all day, I don't want to talk o. Ihe a ka ọ ga-agwa ya na the girl ya smile gide. Ọ sị m na mfụ this girl ị na-enye anya n'aka nya na ọ pigide gị aka n'aka like this nya. Oh God. Ọ kwasịala m ike kwụrụ ọtọgwụ ma mụrụ m ife m ga-agwa ya mee ma sị anya kwụsị ịlụzi n'ọlụ ga-enye nri ka ekwenị maka extra money ọ na-enye ke maka extra money ọ na-enye. Ọ sị ka ọ kpọọrọ ya ke nsogbu ya akwako the girl sị ya jee welfare. Ọ sị ya lụọ welfare kedu ya na ya ga-adụ wee kpe n'ọkwa ọbịa o nwere ike ịkwatu ụlọ be ha o nwere ihe o nwere ike ime. Yes, na o kwenyetela isi akwa ifugo. Ọ sị m nne biko mụ zụọ identity nye maka aka m eme ihe a voice note sị na mama m nye voice note due to that guy ya da na because of ndị ọ na-alụrụ ọrụ mana ọkwa ifu etu nnọrọ i wee bụrụ nwunye wee fu this post just nwee obele time ka send ala m ya ịchọ ka mkpa afịa m ga-akpa afịa maka na o nwee one guy nọ n'iru akwụkwọ ọnụnwa na-ebuga na mmadụ na-abọ bụ celebrity na-ebuga mfụ ha ene ka nsi na-ene ha nnọọ na-asị chai ọkwa nnọọ zụọ identity m. Ife ihe ndị a ji nwunye ha eme ịmalụ dat na ọkwa ife ihe a niile ifo na-agagharị na celebrity na-amakọ ha na-eme nna na-eme ibi ụfọdụ n'ime ha bụ ụchụ nke si na nkịtị ya ka nwunye mma ọkwa celebrity. My God. Chai ike agwụrụ. Anyway, amụrụ m ife m ga-agwa gị ga-eme o ekwene ka o sepụ gị ala n'ọnụ ma ị jụọ m kama keep on talking to the girl. Mana Naija money is everything. N'obodo ike mmadụ na-agaghị n'akụkụ ma mmanụ prime minister na-aga oyile shot na-agala onwe. That's why all these big men politicians ga-abụ ha si Nigeria they come to Canada, US if ha eyili shot moving without any security, without any whatever. Asị m nne na egbugodi the girl nothing will happen. Na ndị be ha ma nkwudo okwu because onya nwa na-efeed ha and because na ọ na-efeed ha ha wegolu the girl wee chụọ aja. Ụfọdụ nne na nna chukwu melụ na ebele ụmụnne m ọ bụrụ na o nwere ife ọzọ na ụmụ nwere ike ime like ndị ọbụla o nwere ike ịkpọ ya na etu ọbụla o nwere ike isi wee report this thing dee na comment section. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.